Nwunye gọvanọ Anambra Steeti bụ Odoziaku na Onye Soludo akọwago na ime nyochapụta n'oge ịgbasa ozi nakwazi na-eme nyocha ahụ n'usoro bụ nke kwesịrị na a ga-eji wee memina anya bụ mkpamkpapụ nke ọrịa kansa na-akpa. Odoziaku Soludo bụ nke kwupụtara nke a n'Ọka iji wee merube ụbọchị ewepụtara na mba ụwa eji wee na-echeta ọrịa kansa ma bụrụ nke o mere ka amata na ọ dị mkpa ịhụ na agbatụnyere nya bụ ozi ka o wee luo na nsọtụ dịgasị iche iche. A ga-esi ebe a wute akụkọ ya. Ka ha na-akparịta ụbụbọ, Oriakụ Soludo dị ka ọ na-agwa ya okwu kwere ya nkwa na ọ ga-eduru ya jikwa ya nke ọma ma kpọnyekwa ya ndị ezinụlọ ya. Oriakụ Ọkpara bụ onye nke ihe eserese na-agagharị ugbu a na-egosi ebe ọ na-aga n'akụkụ Ọka nke Club Road a na-akpọ Abakaliki Street. Dị ka ọ hụrụ ihe eserese ahụ, Oriakụ Soludo gwara kọmishọna ahụ maka ụmụ nwaanyị na steeti a ka ọ kpọbata ya bụ onye ama ama na-akụ. Soludo gwara ya na gọọmenti steeti a ga-agbasi mbọ ike ịhụ na ejikwara ya nke ọma ma kpọchie ya n'ọnọdụ nke ka mma. Ọ kọwakwara na ya bụ ihe mgbu nke nwaada ahụ gabigara bụ nke anaghị adịgide ma kwe nkwa iji otu ya bụ Healthy Living with Onye Soludo wee nyere ya aka n'ebe dịgasị iche iche ndị gụnyere inyegasị ya ihe oriri nakwa inye ya ndụmọdụ maka ahụike. Ka ọ dị ugbu a, Tonia bụzi onye nke na-anarazi ọgwụgwọ na otu ụlọọgwụ.